Igbo mụrụ nze mụọ ọzọ mụọ ndị aka ji ọfọ mụọ achara ugo mụọ osodieme mụọ odoziakụ ekelesịa m ụnụ wọ na-asị ụnụ nke onye chiri nyazelu na ụmụnne m bikonu nwanne mmadụ bikonu nyere nwanne gị aka biko nwanne mmadụ nyere nwanne gị aka nwanne m o nwere ihe m chọrọ ka ị nyere m aka nya bụ ife eriela m nri na-arụ ọka nkụ ọhamadike ndị Igbo nke bụ onye ndu anyị bụ Maazị Nnamdi Kanu nwanne o mepego anyị anya anyị mara ọtụtụ ife gbasara ndị ọchịchị mana enwere ofe ife na-eri m nri na-arụ enwere ofe ife na-adịba akpagbu m ndị be anyị na-ekwu n'okwu wee na-asị na ọ na-eme ọkọkọba mmadụ ojekwuru mmadụ ibi ya mana ọkọba anụmanụ nwanne ojekwuru ukwu osisi biko nwanne mmadụ enidiri m enyemaka gị ya bụ enyemaka ahụ nidiri adọrọkwa n'ife ọzọ bụ biko nwanne enidiri nke kọwasị anya bụ ife nwanne mmadụ ịma na adị agụtasị ife niile n'akwụkwọ enwere n'ọgbakọ anyị nọ enwere na grupu ebe anyị nọ wee na-atụgharị uche dịka ndị ntorobịa dịka ụmụka na-asa alụ n'afọ ka anyị marụ nke bụ eziokwu marakwadụ nke bụ aka nri anyị na aka ekpe anyị nwanne mmadụ biko anyị niditụrụ enyemaka gị nyabụ ife afọ ị ga-emere anyị adịrị ife ọzọ bụ biko enwere ụzọ ajụjụ na-atọ m chọrọ ịjụ Fada Mbaka zara nyabụ ajụjụ obi ga-atọ m ụtọ ọ bụrụ na ihe dịka Ebuka Obi zara m nyabụ ajụjụ obi ga-atọ m ụtọ ọ bụrụ na nwanne anyị nwoke bụ Apostle Shigbo zara m nyabụ ajụjụ obi ga-atọ m ụtọ ọ bụrụkwana ngị nwa bụ onye ọma nji eme ọnụ na-ege m ntị na-esonyere m mgbe ncha ọ bụrụ na ngị nwa bụ onye zara nyabụ ajụjụ obi ga-atọ m ụtọ nwanne mmadụ weda ma ị ga-ede ede na kọment sekshọn nwanne m ga-adụ hapi weda ma ị ga-emekwa n'ife onyonyo nye m nzaghachi m ga-adụ hapi nwanne mmadụ biko nyere anyị aka nyere m aka nwanne mmadụ anya bụ ife na-agbawazi m aka nwanne ajụjụ nke izi wee bụrụ ihe anyị na-adịba anụba mgbe ncha ọtụtụ pastọ ọtụtụ ndị ụkọchukwu ọtụtụ ndị reverend fada na-adịba agwa anyị otu Jizọs si mee nke a mekwa nke ọzọ and ije n'ọtụtụ ụka dị iche iche nwanne ịnụkwa ebe a na-ekwu ya n'ebe a ka a gbanitere onye nwụrụ anwụ n'ebe a ka e mere ngwọrọ ojebe ije n'ebe a ka a gwọrọ ọrịa dị iche iche n'ebe a ka e mere nya bụ ife adịrọ pọsịbụl nwanne ọ dị pọsịbụl anyị na-adịba anụ na na-ekwu ya na nke ikpeazụ a nwanne mmadụ enwere nwanne anyị nwoke bụ Ezeakụ nya bụ nwanne anyị nwoke afọ ọ pụtago ọtụtụ oge and e nwekwara ọtụtụ ndị na-apụta ọtụtụ oge wee kwuo si onye ma na ike afụ ọ na-adịba agwaba anyị n'ọdị na ike afụ na anya bụ ike afụ a na-adịba agwaba anyị na Jizọs nwere na-akpọlite onye nwụrụ anwụ ọ gaa ije na-eme ngwọrọ jee ije na-eme nke a mee nke ọzọ na-agwọ ọrịa dị iche iche onye ahụ fisie venue with time ọ bụrụ na onye ahụ gwọta onye na-arịa iji ọrịa afọ ya ga-akpọta na ege onye ahụ 10 million with ofu ana dị na Lagos nwanne sizi eji kwuchi ife afọ enwebekwa na onye si na anya na-apụta for it nwanne ka e were nyaba ego maọbụ na anyị na-apụta for that challenge anyị afụbụrụ onye mere sustain mana ịṅa ntị nwanne ị gaa n'ọtụtụ ụlọ ụka dị iche iche ịṅa ya ntị n'ọtụtụ ndị na-ezi anyị ozi ọma gbasara ihe gbasara ụka nwanne ịfụ na ihe a bụ one of the topic fa na-adịbe use ha ji atọghata ọtụtụ mkpụrụ obi nwanne mmadụ mana ịnanya na nke ikpeazụ a enwere onye na-apụta for that challenge nwanne mmadụ ya bụ nwanne anyị nwoke bụ Ezeakụ gakwa n'iru wee kwuo sị ọ bụrụkwa na gị nwa bụ onye na-ege ntị ọ bụ na gị nwa bụ onye na-anụ ife ya na-ekwu na ọ bụrụ na gị nwa na onwe gị na onwego onye agwọrọ sọsha ọrịa na-enwego onye dara ngwọrọ emere ọ gaa ije na yo kọmpandụ ma ọ bụ na-enwego onye kpuru isi emere ọfụ ụzọ na yo vileji nwanne gị pụta gosi onye afọ nwute akwụkwọ si n'aka ndị dọkịta gosi na onye afọ na ọ na-arịa ịdị ọrịa afọ mana afta ka anya pastọ kpechara ekpere ahụ na onye ahụ nwere onwe ya nwanne na ị ga-egosi akwụkwọ dị otu afọ na once ị gosiri akwụkwọ dị otu afọ nwanne na ị ga-enye gị 1 million with a plot of land nwanne kemgbe eji kwucha anya bụ okwu afọ enwebere onye zara ya ajụjụ nke ịbụọ na-ajụ wee bụrụ na anyị na-aṅa ntị n'ọtụtụ ụlọ ụka dị iche iche na ọtụtụ ndị na-ezi anyị ozi ọma anyị na-anụzi na Jizọs na ọ nwụrụ maka anyị nwa na ọ nwụrụ maka mmadụ niile na Jizọs na ọ nwụrụ maka mmadụ niile nwanne a na-adịba agwaba anyị nya bụ ife afọ anyị jikwanụ ife afọ a na-agwa anyị wee too nyabụ ife wee so na otu ihe mere anyị ji ajụ ajụjụ na nke ikpeazụ a maka na ijeruo n'obodo dị iche iche ijeruo n'obodo oyibo nwanne fada ekwu okwu nyabụ Jizọs ntụ afọ anyị si ekwu ya fada emedịrị ka a ga-asị na nyabụ Jizọs na oso wee nwụ maka fanwa fada akọ akụkọ gbasara nyabụ Jizọs ajụjụ nna ajụ wee bụrụ nyabụ Jizọs afọ a na-ekwu nwụrụ maka anyị nwa ọsọsọ maka ndị isi ojii ka ọ nwụrụ maka ya
nya bụ ajụjụ nke ịbụọ na-ajụ. Nya bụ Jizọs a na-ekwu nwụrụ maka mmadụ niile, ọsọsọ maka ndị isi ojii, ọsọsọ ndị isi ojii ka nya bụ Jizọs nwụrụ maka ya? Nke a bụ ajụjụ nke ịbụọ. Abịa na ajụjụ nke ịtọ na-ajụ nwanne mmadụ. Ajụjụ nke ịtọ na-ajụ wee bụrụ, e nwere ekpere anyị na-adịbe ekpere kwa mbọsị, na Jizọs mee ka anyị nweta ọrụ, na Jizọs mee ka anyị nwee ezi nchekwa, Jizọs mee ka anyị kpata ego, Jizọs mee nke a mekwa nke ọzọ nwanne. Ya bụ ọtụtụ ife afọ anyị na-ayọ n'aka Jizọs nwanne. Ịtọruo anya na ya na ime ọtụtụ inkwayari na ijegasị asụsụ ma ọtụtụ obodo nwanne, ị ga-achọpụta na fanwa na onwe fa adala ekpe ide ebere afọ n'ọdịa gọọmenti na-provide all those things, na fanwa ada ebe ebere ka fa nwee ọrụ, fanwa ada ebe ebere ka fa nwee ezi nchekwa, fanwa ada ebe ebere ka ife na-aga ọfụma n'obodo, fanwa ada ebe ebere ka fa jee obodo ọzọ, fanwa ada ebe ebere ka ekwensu nwụọ, fanwa ada ebe ebere ka Jizọs gwọọ ọfọ ọrịa nke agwụkwọ ọrịa nke ọzọ nwanne. Fada ebe edi ebere afọ. Ịtọruo anya na nwanne ịfụ na ọtụtụ ife ndị afọ anyị na-ayọ n'aka Jizọs nwanne, na ha na-emeri ya onwe fa na dia gọọmenti na-eprovaidi ya. Ajụjụ anyị na-ajụ wee bụrụ, ọ pụtara na anyị nwa na onwe anyị na-emere anyị nwande na anyị nwandị nweta ife ndị afọ niile nọọsụ Jizọs bụ ife ga-emere anyị nya, na anyị nwa na onwe anyị enwere ntụ anyị ga-esi merie onwe anyị dịka ọda kọntris si eme ya, dịka obodo ndị ọzọ si eme ya nwanne. Ọ pụtara na anyị nwa na onwe anyị enwere ike imenwuru onwe anyị nyabụ ife ucheata eje oje yọba Jizọs. Ọtụtụ ihe ndị anyị na-ayọ Jizọs nwanne, ije n'obodo ndị ọzọ nwanne, obodo ndị ọzọ afọ na-emeri ya onwe fa, obodo ndị ọzọ afọ dia gọọmenti na-eprovaidi ya. Ajụjụ anyị na-ajụ wee bụrụ, ọ pụtara na nke anyị nwa bụ n'aka Jizọs ka ọ dị, nọọ Jizọs bụ ife ga-emere anyị nwa bụ ndị isi ojii nyabụ ife, na ọ bụrụ gọọmenti ga-emere anyị nya? Nke a bụ ajụjụ nke ịtọ. Nwanne mmadụ, ịṅa ntị na ajụjụ ndị a niile m jụrụ, biko nwanne m, ị ga-aghọta na onwerekwa ebe mkpọrọ iyi, enwerekwa ebe mkparịrị mmadụ, kama na ọ na-eme ikwu amaghị ibezie nwanne mmadụ. Ọkọkọba mmadụ ojekwuru mmadụ ibie, ọkọbakwa na anụmanụ nwanne ojekwuru ukwu osisi. Anyị niditụrụ nzaghachi, biko anyị niditụrụ nzaghachi. Ọ bụrụ na ị ga-ede ede, deela anyị na kọment sekshọn. Ọ bụrụkwa na ị ga-emekwa n'ife onyonyo onye anyị replai nwanne, obi ga-awa anyị so ụtọ. Biko anyị chọrọ ịma nke bụ eziokwu n'ife ndị a niile. Anyị chọrọ ka a kụziela anyị, ka a gbaziela anyị nke bụ ụzọ, gwa anyị nke bụ eziokwu. Ekenekwa m ụnụ, na-asị ụnụ nke onye chiri nya zeru. Aka m bụkwa Akụbigi, na-asị ụnụ nya gazielu nwoke, gazielu nwaanyị. Ise.